Nyama ya gwa nwanne na time anyị ugbu ene o shiri legelege kpoo legelege kpoo kpọkpọ a ga-ekwete n'ihi otu onye zọpụta igwuru mmadụ ọhụụ obodo. In fact, a ga-ekwetekwa n'ihi otu onye tụtụrụ elu n'ala laa n'iyi. Ụmụnne m lekịrịdele otu nwanne m nwaanyị kpọrọ m nwaanyị mba nnọọ Mza ya sị m tụruo ntị ala ka ya nye m olu. N'otu mkpụrụ nwanne ya nwoke nne ya mụrụ kpọọ ya etokwere mmadụ abụọ ma to that young man and ọ dị quiet ọ na-enye nsogbu na nwanne ya nwoke bịara n'ụlọ ya na ya abụọ anụwakwa n'ọcha kparịcha nkata nwanne the only brother ya nwere. Ọ ya ka ọ lacha ya si ya mba ka edupe duru ya gaa na rute ebe ọ na-aba moto. Nwanne ya nwoke abaghị na moto. Chukwu emebere moto ejula eju mgbe nwanne ya nwoke ebe ịchọ ọ fọrọ abatị mmadụ abụọ na atọ ya sị mba na ya ga-anọ nga moto eju. Nwaanyị mba nnọ Mza ya sị m lelee ya nụrụ nga were fonu ya sikere ugbo onye lawa ga alarụzie ya taa apụta sa fonu no passengers buru ha ba ọja ga tọtụrụ ihe niile na elu ụzọ nwanne ya na ya ga-anwụ anwụ. Otu mkpụrụ nwanne nwoke ya nwere mgbe ya na-arịa ahụ na ọbara ya na ya abụọ machiri ka nwanne donate gidere ọbara n'ụwa na-enwe ihe mere ya gata nwa anwụ. Nga adị na-eche na mmadụ abụọ furu afọ ya were fonu ya enweghị onye ma na ya vidio ka ihu niile nọ n'ime moto ahụ ihu n'ihu driver ma plate number ihu ha niile na o vidio everybody ha niile secret vidio ihu ha. Nwanne nwoke emuvuole moto ha emuvu ya nọ nga oru ha mmadụ abụọ shi from nowhere vava ha abaijo ha kwuligamana. Nwaanyị mba nnọọ Mza weta kebe 30 minutes later ya na-akpọ nwanne ya nwoke a na-ebizi the number. 1 hour ya na-akpọ nwanne ya nwoke a na-ebizi the number. 2 hours a na-akpọ nwanne ya nwoke nọmba agaga ya agbanyụ ha agbanyụ ya kpọọ ụlọ ha si n'ụlọ debekwa ya mara na agwụ nọ n'akịrịka si Chineke nna na ya edudele n'ijem nakwa ya na ya bụ nwere agreement na ihe karịrị ya ga-adagide na ya biko. Nwaanyị mba nnọọ Mza ọ si eweta aka be 4 o'clock phone nwanne ya nwoke akpọ ya wụrụ another person nọ on the phone nọ on the line na-asị ya na ya ekwuere nwanne ya n'olu nwanne ya jụọ nwanne ya sọ nụga ihe ya na-ajụ ya na ya si yes na ndị ajie ọ nga ha hara bai moto. Nwanne ya si yes n'ihi na ya rekọdụrụ kọl ya. Nwanne ya si yes na ọ nga ha ozugbo ihe ọzọ ya nọrọ na ntị nwanne tawara ya sị ayi yes say they tell your sister say all of us with the motor na we carry you abi is it say they smart abi wetin your sister go fit do. Ha kpe ashi number say madam shebi dey hear am 24 hours don't forget ya gbawazie ha sị ha biko na nwanne nwoke confirm ọ nọ na ihe ya chọrọ ịnụ and na call ahụ na ọ dị recorded ya recorded call ya na nwanne ya this call ya recorded ya na ha gwa nwanne ya nwoke ka o mepee WhatsApp ya na enweghị ya chọrọ isendere ha ka ha jiri uche ha n'aka. Ha sị what do you mean? Ha end ya the call ya nọrọ nga forward ọra video ha nọ ntara ya video ya ihe niile ya video ha ihu ha niile one after the other ha niile security ma ke driver ma ke ya onwe ma ke nwanne ya nwoke nọ n'ime di moto ha niile sendara ha na WhatsApp tara m tantam ha elewekwa elecha kpeghachi ya sị ya madam who are you? Yes, I should be asking you. My brother enter on a motor. That place won't carry and go, no be where in they go. I should be asking you, who are you and what are you doing with my brother's phone? He don't confirm and I don't record the voice. Say, if you not release them, at least I know the faces to take to the station. All of una face go now. They go flash them for the whole of Nigeria. No hiding place. Make una release them. Now the only son. Make una release them. Making they go house. Making they come back. In fact, if anything happens to them. Hey, okwa abụ etewuru m n'ala sị n'ụwa ọ ya ka ha gbanyere ya fonu na ntị ya kpọọ ha after 1 hour no way kpọọ ha again 2 hours no way kpọọ asha ha after 3 hours enweghị ya sapụ ya misfire ya say anyways ka na-ele na ya ji their faces and nwanne ya nwoke ya jụrụ ịsọ ndị ya na ha na moto ji yes o kwule yes and ya record voice ihe ya nọzi na replay voice nwanne ya
nye ji enough cherekwenụ ha weta aka ebe 7 p.m. phone nwanne nwoke nwanne that phone number nwanne nwoke kpọsịrị line ya pick de vụrụ nwanne nwoke akpa esia sister ya etie selebe na lebe ya sị na ya nọ n'ụzọ na enwere don were ka ya chọta ebe dị mma na sister ya sị n'ụwa ya ọzọ na ya ga-enweta onye dịka ya asị nwanne nweta onye dịka ya asị nwanna nweta onye dịka ya asị ihe niile a na-enweta na mmadụ asị nwunye n'ụwa ọzọ ya ga-elota na ọ bụrụ na ọ nọghị na that word na ya anaghị agadi ya n'ele otu o shiri mee vidio ahụ ọ gwakwaghị ya na ọ na-ege vidio onweghị otu o shiri gwatawa ya n'ele otu o shiri mee ihe ka o mere ndị receive the video jụọ so your sister did the video or the document us. Tell your sister say we don't collect her own picture from your phone. If she make that move, our group somewhere will bring her down. Because of you, oh yeah, all of them come they go. No need here, can you release all of them? No nya ka ho no gie o kan issue onye fit picture ihu ya gbara well, gbara very well, gbara clear. No ho lere onwe ya. You have to say this woman don't act fast one on us. Jesus. This woman ho phone otaka ha na o gbaghara adụ n'etiti ha. Taka is ha ni secret. Keshe ha anya n'anya. Kwaju ha n'ime moto pipụta ha n'ikpa welu ọbala dọrọpọ ha onye ọbala lawa. Na ya gụrụ ya gwa nwanne ya na chi egbuebe. Ya gụrụ na ya gba nwanne ya nwanyị na ya chi ahụ na-efe efeshe ike na ọ dị smart na in fact na nwanne ya nwanyị na ọ wụ yushi na o kwesịrị join ha ka ha dị successful na ihe na ya na-ele ha ga-ewe ọnụ ya ụta ka eshiri pụtawa na ha rịọrọ si ya biko ji aka delete the video na ha ji aka delete na ha ma ihe ha ji agwe na ọzi nwanne nwoke gwagasị biko delete video ha bịa mewe ihe police station ugbu a na ha nwa edenjakwune their own lives na nwa mba nomza na ụta shi delete sha video delete edibo video ka ekwensu buru ụwa ya gawa na ya aga akụjili ị na-aga ya amaghị onye so gị n'azụ na otu shi delete video as long as akpụlatarala ya nwanne ya na ndụ na Chineke nyere ya that amara ha akpụlatarala ya nwanne na ndụ ya eji aka delete he video ya eji aka ya na-ego mere onwe na-amaghị na ihe Chineke si ya mee ya ga-eji azọpụta nwanne ya ga-emegbere na ntụziaka Chineke delete sha video ka onye ihu na onye azụburu ụwa ha gawa na weta nwanne eshidoro ya mgbe ọbụla mmụọ na-asị mee ihe na agbaghala ya ndị bekee na-akpọ ya instinct enwe ndị ka ha na-anahụ agba ka ha na-adị ka prophecy agbaghala ha na agbaghala ya mee ihe ha sị gị na ihe pi video nọ na ya tụgharịrị ya dị echiche be ya tụgharịa dị before ya dị move made the video today ọhịa eji zọ nwanne na-enwekwa otu ị ga-esi eme ya apply ma enweta nwa n'ọnọdụ ya ọ dị mkpa ọ dị very very important obodo niile na moto you can do it jishi ike video ten ndị gị na ha na moto send ya out anything can happen onye ọbụla nọ ngọ n'ugbu a zewe onwe ya ndụ ọ ngọ ha na m n'ọnụ udo dịrị ọnụ